Shan. Ebe ahụ ụtụtụ ọma unu apụtago tata nwa ka nna asịkwa onye ọbụla happy new year ka ọ tata nwa ka m tụrụwa ịpụtakwa n'onyonyo kekọcha Mbali TV. Afọ nke ya adịla anyị mma. Afọ nke nwa 2026 egbuo na ka nne ogbuo na mma, egbuo na ka ekpe ogbuo na mma. A na-awa anyị ndụ anyị nọ n'afọ, ndụ mmiri ndụ azụ. Ihe anyị ya ahụ ije mmiri ọ ya ahụ ije nkụ. Osisi fụkwa anyị n'ebe anyị ka ọ daa oke egbu igwe ma jiri ya egbebere ugobere nke si ibi ebere nkụkwa anya. Ọ ya adịla anyị mma n'afọ 2026 akwa ekwechi ya ekwe. Ndị be anyị nke ekpere na ọfọ ka m ji ebido afọ 2026 ka ndị na-eso m ma na-efolokwa m ọ ya dịrịfa mma maka ọ dịrị isi mma ọ dịrị agụba, ọ ya dịrị nwoke mma ọ ya dịrị nwaanyị mma, ọ ya dịrị okoro mma ọ ya dịrị azụ mma, ọ ya dịrị ndị jewe afịa mma dịkwa ndị nọ n'ụlọ mma. Ka ụmụnne anyị ndị batacha ha abata oge onu ọ ya dịrị ụnụ mma, ndị nọkwa n'ụlọ ọ ya dịrị ụnụ mma maka na ogiri na ọ nkwudo bụkwa ọgụ akwụdola amanwụ ọ wee na-egbu. Ọ ya dịrị onye ọbụla mma ụbọchị nke tata otu a nsi wee kwe ka ọ ya adị n'afa Jizọs Kraịst bụ onye nwaanyị, amen. Na ka anyị malite inu nke mba anyị atụ. Inu nke mba anyị atụ bụ inu na-asị na inu nke mba anyị atụ inu na-asị na adị ata ọkụkọ ụta a niile ohe, adị ata ọkụkọ ụta. Inu nke mba anyị atụ inu na-asị na adị ata ọkụkọ ụta na n'iyi ọhịa, adị ata ọkụkọ ụta na n'iyi ọhịa. Ka ebe nke pụta nke mbụ anyị ma ife wụ ọkụkọ mara ife wu nni ezi na adị ata ọkụkọ ụta na n'iyi ọhịa. Nke mbụ gata na ya tara ọkụkọ ụta na n'iyi ọhịa ọ nọ n'isicha nni were efere kpuchie ya ma o were ikwe kpuchidie ma ube ya n'ụlọ ọkụkọ ya fụrụ ya wee rie. Mana isicha were ife buru ebu ute n'ilo hapụ ya ọhịa ọkụkọ pụta ọba abọ mbọkịrịbọ ọsụ ya ọnụ na nke ọsụ ya ọnụ na nke were ọgwụ bọsasị ya. Adị ata ọkụkọ ụta maka ọgwụ ife mee ya gị nwa bido gị nwa ife gbu mma na ọbọ awọ mapụta. Adị ata ọkụkọ ụta na n'iyi ọhịa ọṅụ ife mmadụ ya aga ọ na-eme ka nkọwa inu nke maka na ọṅụ ife n'afọ 2026 nwa ọṅụ ife nchọrọ ka ụmụ ikolobịa anyị na ụmụ agbọghọbịa anyị mụta nke bụ na ntinye ebe ụmụ agbọghọbịa anyị nọ afọ 2026 ọ nwere ife ihe aga eme ya atakwa mmadụ ụta otu ụmụ agbọghọ si akwụgharị efi ya oyiri apụ ma ọ gba ọtọ ọ na-agagharị ịgbago ịgbada ofu mbọsị gagata otu ahụ isi wee na-eyi akwa mbọsị onye ala ma onye a ka o yiri ma ofeke ma onye isi na-adịrọ mma enwude mee ma ọ bụrụ topu akwa iyi ife mere uji eme ya maka ọ na-eyichi akwa ọfụma ọ nke ọfụ ya ọ gafee mana iyi akwa ma ịgba ọtọ nke ọfụ ya ofu ụbọchị ogbu ma bụrụ topu a ga-atakwa ya ahụ mana ọgwa onye ebe a ga-atagoro ya ahụ asị ka ụdị akwa oyi godi asị ka ụdị akwa oyi ofe ejiri eme oyi ezigbo akwa agaghị eji esi na data ọkụ ụta na n'iyi ọhịa. Ndị ife ọ na anyị na-eme ka anyị were uche na-eme ọ ya bara anyị ka emesịa.